ndị be anyị na anyị abịakwana ka isi abịa. Anyị chọrọ ikene gọvanọ Anambra steeti na ndị ACTDA, ọkachasị ndị Ministry of Environment. Anyị bụ ndị ọdachi dabidere n'ọnwa gara aga, ụbọchị ndị ACTDA bịa chụpụsị ụmụ akwụkwọ bi na Dubai Lodge dị na Ifite Awka. Anyị sị ka anyị kene ha maka ka ihe ahụ bịa mee na Friday, ụbọchị Friday ya bịa chụpụcha ruo na Wednesday ya Chineke wee mee amara unu wee dara onwe ya ghara imerụ onye ọbụla arụ, onye ọbụla wee pụta na arụ isi ike. Ya ka anyị ji esi ka anyị kene His Excellency Charles Chukwuma Soludo na mbọ niile ọ na-agba na Anambra steeti, wee kenekwa ndị ACTDA ndị gbatara anyị ọsọ enyemaka n'agbanyeghị na ọ bịa fịatụ arụ, mana anyị bịa na-asị na Chineke bịa mere anyị amara, o nwere onye nwere ihe nsogbu ọbụla. Anyị nọ na Ministry of Environment ebe a sị ka a bịa nyekwa anyị ego anyị fọrọ afọ ka onye ọbụla mara nke o ji wee shiri isi. Anyị na-asị ka anyị sị ha daalụnụ na nke ha mere erika. Anyị na-ekenekwa Chineke onye ji ha wee kwara ngwa ọrụ, wee na-asị ka Chineke gọzie onye ọbụla n'aha Jizọs, amen. Dewo. Adị m mma. Anyị chọpụtara na iso na ndị ihe ọdachi dabidere na Dubai Lodge dị n'Ifite. Ya agwa nwaanyị ka ihe niile si wee mee, wee gwakwa anyị ka ebe unu jedobe na nkịta anọ. Okay. Imelụ mma. Na mbụ eji m ekene wee bịa. Ọ bụrụ uche mmadụ, anyị amaghị anyị ka na-ekwu kịta. Ndị ka na-agụta ndụ n'one ngwururu, mana Chineke ekweghị na ọ ga-adị n'ọwụ. Gosi n'aka Chineke nọ n'ime ya. Ihe mere eme emego, o mere eme emego n'ụlọ daanụ n'Ifite, omego. Ka anyị si wee kwuo dọkịta, anyị nọ na gọọmenti haus Anambra steeti, ebe anyị ka anyị nọ kịta, ka anyị malụ a solution, mara ihe solution ka a ga-esi wee mie. Kịta now, akpọpụtago anyị niile, anyị edesigo akaụntụ, besi ihe niile, so anyị na-echezu ka enye anyị ego anyị, ka anyị malụ ihe anyị ga-eji ego anyị mee. Because ka o si wee kwuo dọkịta, ụfọdụ enwere ebe ha bi, ụfọdụ na-akwụgharị na-achọ ego ka anyị debe ka onye ọbụla weta ego jee chọọ ụlọ, kwụọ ọgwụ na ebe ọzọ jee biri. Eji m ekele wee bịa na mmadụ ka eji aka. A na m ekele gọọmenti Anambra steeti nke bụ onye isi oche ya bụ Gọvanọ Charles Chukwuma Soludo. Ọ na-eme mma, ọ na-eme mma. Na-ekelekwa ngalaba Ministry of Environment nyekwara anyị aka wee na-achụ na ihe nke na anyị nwetara ihe anyị na-achọ. Anyị na-ekelekwa ha. Na-ekelekwa ndị niile wepụtara onwe ha arụ ụka na-afụrụ ihe gara nke ọma, na-afụrụ ihe gara nke ọma. Ọ mmadụ ka eji aka, ọ mmadụ ka eji aka. Ọ bụrụ na gọọmenti agbakwutere anyị, anyị amara ihe anyị kara ime, anyị amara ihe anyị kara ime. Anyị na-ekele Chineke ole o si wee dị ele. Anyị na-asị ka onye nwe anyị gọzie unu, chebe unu n'aha Jizọs. Daalụ.